ọmụnụ nwa ọdịnala Igbo. Asị m ka tata maala anyị mma, ka onye chiri ya zelu. Anyị si ndụ mmiri ndụ azụ, mmiri atakwana azụ anwụkwana. Anyị na-aga ụfọdụ n'isi anyị niile n'ofu n'ofu. Onye na-asị ka tata bụ ụbọchị Eke mara anyị mma, ka Eke ketara anyị udo, Eke ketara anyị ndụ, Eke ketara anyị agamnihu, Eke ketara anyị ha akụ akụ ihe enwe. Eke kegbuola anyị ọnwụ ike, kegbuola anyị ọnwụ erughị eru, kegbuola anyị ndị isi na aja na ndị aka ore. Makwa na otu anyị kwuru ya ka ọ dị, n'afa Chukwu, n'afọ ọdịnala ise. Igbo ndị ọma njem ọ na-ekenekwa mụ n'afa mbụ Nwada gbara ọma ụzọ mmiri. Tata bụ ụbọchị Eke, anyị bịara ka anyị tụgharịa mmụọ gbasara Ize Mmuo Iwe. Ize Mmuo Iwe bụ otu n'ime usoro ndị Igbo ji ebi ndụ, mana ka ndị si eme nke ha enwere m ike isi na ọ dị iche. Mana Ize Mmuo Iwe bụ ihe onye Igbo ọbụla na-eme ọdịnala ọ ga-abịa ịgwa ya na onye Igbo na-eme ọdịnala nwere ike isi gị na ihe bụ Ize Mmuo Iwe ekwe ihe ọ pụtara. E nwere entities a na-ezu iwe, and ihe na-awara ntị usoro iji eze mmụọ iwe ma ọ bụ ihe iji eze mmụọ iwe ma ọ bụ ka esi eze ya bụ ọ dipendere na ihe mere wee megide ya bụ mmụọ. Maka na onye Igbo ọbụla nụ ha na Ize Mmuo Iwe, na nke a pụtara na iwe mmụọ dị onye anwa chọrọ ize ya iwe n'ahụ. Iwe na-ewe mmụọ maka onye a eji wee si onye anwa zee ya iwe. Ọtụtụ n'ime anyị anọgo ọtụtụ arọ n'ụwa, gafee mgbe chi anyị tụrụ anya anyị nwa inye ya ihe without anyị nwe inye onye ụwa anyị ahụ ihe. O wee gbaa anyị ụchọ, ihe mgbe akarịa. Tupu ị gaba n'iru ije nye chi gị ahụ ihe, ọ bụrụ ịgbara ọsọ je nye ya ihe, maka o nwere ike ịgba ọsọ je nye ya ihe ọ jụ ya, maọbụ butakwalụ gị useke ka nke ịnọbụ n'ime ya. Iyi ebu ụzọ wee mee gịnị? Wee zee ya iwe. Ọtụtụ n'ime anyị nwere ike ndị mmiri anyị akpọgidego anyị, anyị anaghị aza ha. Ha wee butewala anyị useke na ndụ. Tupu ị gbara ọsọ wee jee nye ndị mmiri ihe, ize ha iwe. Maka na ọ bụrụ na izero ha iwe, na o nwere ike ime gịnị? Ibutala gị useke na ndụ gị. Isi ka ezi ka isi wee mebezi ọdịnala wee tabazi afọ karịa ka isi atagbu. Ọ bụrụ na ị mere gịnị? Izero mmụọ ahụ iwe. Ọtụtụ nwere ike ọ bụrụ mmụọ ọdịnala dị na be ha nke emefuru, ma nke emetogoro, ma nke agbakọtagoro azụ. Ị chọkwazie na iyi ejebe nyebe mmụọ ahụ ihe. Ihe ị ga-eme bụ ime gịnị? Ibu ụzọ wee mee gịnị? Wee zee ya iwe. Ị agbara ọsọ wee jebe maka na ifuru ọkụkọ maọbụ maka na ifuru ewu, ijeme gịnị? Wee were ewu maọbụ ọkụkọ wee nyebe ha. Ị ga-ebu ụzọ zee ha iwe. Recognizing the fact na imejọrọ ha dị very very paramount. Ọtụtụ n'ime anyị nwere ike anyị eme nsọ ala, ọ bụrụ na ihe ka dị na be nna anyị ma ọ na be di anyị ka dị very active, na ọsọgodi gị bụrụ onye ọcha eme ego n'isi gị, nụbata gị na ana aha n'ime omume dị iche iche bụ mmana na-asọ nsọ n'ime ga alụ. N'ihe ị ga-eme bụ ikpo alụ wee zie mmụọ dị na be di gị ahụ iwe. Tupu ị gawazi n'ilu si na ị chọrọ imerụ ha sadaka, ọ bụ na iwe ana na-ewe gị, ị na-eme sadaka. Ihe ị na-eme bụ ime gịnị? Ibute ụchụ ọzọ wee tinyere onwe gị na nke ibu ebu. Nakwazi ọtụtụ ụzọ dị iche iche esi zie mmụọ iwe.
Ọtụtụ n'ime anyị nwere ike anyị ejegoje ekwe mmụọ nkwa, anyị emezuru nkwa ahụ mgbe ahụ anyị kwesịrị ime ya, mmụọ a wee bido nyebe anyị nsogbu, ịkpọrọ ihe ahụ wee gbalụ gada jee nye ya mmụọ. Ị kwesịrị ize ya iwe, yọtuo ya bifo inyebe ihe ahụ ka o nwee ike wee baalụ gị. Ọtụtụ n'ime anyị atụgola anyị n'alụsị maka ihe anyị mere wee megide mmadụ ibe anyị. Ị ga-ebu ụzọ wee lụọ mmụọ ahụ tupu ọ bụrụ na o nwere ihe ọzọ ị ga-aga n'iru ịyọ mmụọ ahụ iwee yọbịa. Ọ bụrụ na gị na mmadụ si isi mmadụ ya gbazinye gị ego, onye ahụ wee gbazinye gị ego, i wee si onye anwa na ị ga-akwụta ụgwọ ahụ na ọnwa na-abụọ na-abịa abịa, ọnwa abụọ gaa ikwulu ya, nke ịtọ ga ekwulu ya, nke ịnọ ekwulu ya, onye ahụ ebido gbawa gị ụgwọ anwa. Ikwuwa ajọ okwu, isibịa na onwere ife ị ga-eme, ịmara ife ị ga-emenwu gị mee na nke ọzọ. Ọ bụ na ị weta ego a bikos na ifugo na onye ahụ na obi adịrọzi mma ebe ị nọ, ihe izizi kwesị isi onye ahụ bụ biko ewe n'iwe na amarọ m ka ụdị ha si wee dapụta, mana ọ bụrụ ka otu isi chee ya ka o si dị ya, biko ihe bụ ụzọ wee gwa onye ahụ okwu ya eme gị na ihe butu mmụọ ya ana tupu ị gaa n'iru wee nye ego ahụ. Maka na ọ bụrụ na ikwuru okwu ga-ebutu mmụọ onye ahụ ana wee jee ọsụfụ onye ahụ wee tụpụrụ ya ego, onye ahụ nwekwaziri ike ịbịa echi ma ya enye na gị. Onye ahụ nwekwaziri ike echi onwe onye nke ya ịgbakwudolu ka onye elu gị aka ọsị ya na ya enye na gị n'ịdị njọ. Onye a kpatara na ọ bụrụ na a sị na mmụọ na-ewelu gị iwe, na mmụọ dịbe nna gị na-ewelu gị iwe, ma ọ bụ na ndị mmiri gị na-ewelu gị iwe, ma ọ na ndị agwụ gị na-ewelu gị iwe, ma ọ na Chukwu okike gị na-ewelu gị iwe, ma ọ na onwere mmụọ na-ewelu gị iwe, n'ihe izi ya achọwa ahụ gịnị? Ize ya bụ mmụọ iwe. Ihe ị ga-achọba ize bụ gịnị? Ka ị ga-esi wee ze mmụọ ahụ iwe. Maka na enwelu ndị ga-agbara ọsọ wee gbakwuru mmụọ ha kwudo ọnwụ, ọ dịzie ka sị ha mezie saraka ahụ ka ha wee nwụọ, mana ọ ka isi wee mee ya na-ebutelu gị abụmọnụ ma ọ butekwalụ gị ngọzi ahụ. Ọ bụrụ na ijide mmadụ ụgwọ onye ahụ bịasị gị nye ya were ya tụpụrụ ya n'ala, it is an insult. Maka na ọ bụrụ na ana ka ọ tụsara gị weli ya. So n'ihi ebu ụzọ wee mee gịnị? Wee zee mmụọ iwe. Anyị ga-adịkwa sensitive dịka anyị na-eme ihe ọdịnala anyị, especially ndị nwechara mmụọ dị iche iche na ngwuru ha, ma ọ bụ ndị kwere mmụọ nkwa na-emezuru ya o wee gbaba ha ụgwọ. Iyi ebu ụzọ wee yọtuo mmụọ ahụ tupu ị gaa n'iru wee gbapụrụ ya aja ya, so that ka mmụọ a hapụ ime gịnị? Ịbụla amụsụ nyelu gị, na-ata gị amụsụ mgbe ọbụla ị na-agbapụ aja ndị amụsụ. Maka na ihe dị na mmadụ dị na mmụọ. Ekenekwa m unu. Afa nka bụ Nwaada Agbaroma Ụzọmmiri. Zụtara m ozi